Gọvanọ Charles Chukwuma Soludo MATHIAS EZEAKU si na ọ chọrọ ịbịa mee protest n'Awka na 4th of March 2025. MATHIAS EZEAKU na-abịa ime protest n'Awka. Reason not bịa mbụ protest a because Gọvanọ Charles Chukwuma Soludo stọpụrụ ndị dibịa. Ndị dibịa na-agwọ ajọ ọgwụ, ndị dibịa na-agwọ ajọ ọgwụ na Anambra steeti. MATHIAS EZEAKU na-ekwu that na ndị chọọchị kwesịrị ịgwa gọvanọs ka faruo ụzọ, ka faruo skuul, ka faruo hospital. Kịta MATHIAS EZEAKU ahapụzie okwu o kwuru gara ịga mee protest against maka na Gọvanọ Charles Chukwuma Soludo stọpụ ndị dibịa na Anambra steeti uti ndị eze nwanyị. Mgbe ọbụla MATHIAS EZEAKU akpọrọ ndị chọọchị n'ọnụ, mgbe ọbụla MATHIAS EZEAKU akpọrọ ndị chọọchị n'ọnụ, Gọvanọ Charles Chukwuma Soludo stọpụsịrị ndị dibịa si na-agwọghị ụmụaka ma ndị kidnappers ọgwụ. Ya ka MATHIAS EZEAKU kwutetere one morning na-eme live video na-asị that na a ga-aga protest on 4th of March. Ga protest on 4th of March. Ife nche eju MATHIAS EZEAKU otu Anambra steeti si wee dị mma na ịlaikiri ya. Otu a bụ Anambra steeti si wee dị mma na ịlaikiri ya. Otu a Gọvanọ Charles Chukwuma Soludo si wee stọpụ sị ma ndị native doctor ma ndị eze nwanyị na Anambra steeti ọ dịrọ gị mma ya ka ị na-akwụrụ that na ka ị ga mee protest on 4th of March n'Awka. MATHIAS EZEAKU ife nchekwa gị protest ị chọrọ ịga mee beta na irespect onwe gị nọrọ na be gị bụ onye Enugu steeti isori wee from Enugu bịa Anambra steeti ka ị bịa mee protest n'Awka. Ị bụkwa indigenous of Anambra steeti, onye abụkwa indigenous of Anambra steeti but ịkwado ka ị ga mee protest n'Awka. MATHIAS EZEAKU kwanyere onwe gị ugwu maka ife Gọvanọ Charles Chukwuma Soludo ga-eme gị even sef ị ga-asara ọnụ gị kwanyere onwe gị ugwu. Mgbe ọbụla ịkpọrọ ndị chọọchị n'ọnụ ma everyday kpọrọ ndị chọọchị chọọchị mee nka kịta hapụzi ife ikwesị ime ya bụ protest ezigbo protest kwesị ime ị ga-agwa ndị gọvanọs na dat na fa kwesịrị ịrụ anyị ụzọ rụọrọ anyị ezi tiri anyị ọkụ rụọ skuul rụọ hospital si hapụ ya ahụ ọ bụrụ dat na ị ga-agwa Gọvanọ Charles Chukwuma Soludo dat na ndị ajọ dibịa ọ stọpụrụ na-agwọ ya ndị kidnappers ọgwụ dat na ọ dịrọ mma. MATHIAS EZEAKU kwanyere onwe gị ugwu nọrọ ebe ị nọ. Kwanyere oge ugwu nọrọ ebe ị nọ. Ama efe nji agwa gị ya. One woman na America kwere 200,000 naira. MATHIAS EZEAKU etikwa aka nọmba nke ya. Ihe ụzọ MATHIAS EZEAKU ga-esi wee buba ego ọkụ na Africa sense this man na-akpọ MATHIAS EZEAKU nwere. MATHIAS EZEAKU agịga mee protest n'Awka hapụ ezigbo ife ọ ga-agba Gọvanọ Charles Chukwuma Soludo ka arụọ hospital ka arụọ ụzọ. Ọ bụrụ ya ka ị na-aga ịga mee protest because na Gọvanọ Charles Chukwuma Soludo stọpụ ndị dibịa si na-agwọ ajọ ọgwụ na Anambra steeti. MATHIAS EZEAKU kwanyere onwe gị ugwu because ọ bụrụ na chọọchị na-emefe anaghị bụrụ chọọchị n'ọnụ kịta ị ga-aga mee protest because Gọvanọ Charles Chukwuma Soludo si nọchọ ndị dibịa na Anambra steeti. Ị ga mee protest on 4th of March 2025. MATHIAS EZEAKU kwanyere onwe gị ugwu. Ịposoro aka nọmba na ka people kwụgbara gị ego ka ọkụ na-afụ origaju obi onye ahụrụ ọkwa esi ego a na ọpịachie the money. When can send 200,000 naira na ebute two big bosses also no United States of America ka afa bịa mee protest because ife Gọvanọ Charles Chukwuma Soludo stop na Anambra steeti. Ife ntị gwa MATHIAS EZEAKU advice ntị inye gị this protest ị chọrọ ịbịa mee ife eche ịbịa mee na 4th of March kwanyere onwe gị ugwu nọ na be gị because Gọvanọ Charles Chukwuma Soludo ga-edobe gị ebe edobere ndị ibe gị. Ọ ga-edobe gị ebe edobere ndị ibe gị kwanyere onwe gị ugwu because ndị na-abịa ije a even sef ndị be gị agaghị abịa ka bịa lụọ gị kwanyere onwe gị ugwu nọ ebe ị nọ. Nwee biznes ị na-eme